ana ọbụla enyere ndị ụka ma a na ahụ anago. Igbo bụ ike ọha. Ndị Igbo si anyị kọọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Ebe nwata na-ebe akwa arụ aka, ọ bụrụ na nne ya nọdụ ya, nna ya ga-anọ ebe ahụ. Ọ bụ nwata maara ife ka eji aga nzukọ ụmụnna. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu gị. Unu n'anya, unu afụ na ọdịnala Igbo na-anazi ana. Kedu ife anyị ga-eme ka e wee chịkọtakwa ọdịnala na ebube ndị Igbo? Unu n'anya, unu afụ na anyị nwabụ ndị Igbo ji ekwe ka anyị bịakọta n'igwe. Both ndị Igbo nọ na Benue steeti, ndị Igbo nọ na Kogi, ndị Igbo nọ na Edo, ndị Igbo nọ na River area deltas. Kedu omenala anyị ga-ewepụta ka o wee jikọta ndị Igbo niile ọnụ? Isi nkwuwere nọọ mma sị na ọ ga-aka mma ka ị nabata anya ife gbasatara iti mmanwụ maọbụ iri ji. Mana nke ga-amakasịcha onwe ya na ọ bụrụ na emewe emume iri ji, maka obodo niile na-asị Igbo na-eri ji. Iji wee maatụ, unu fụ na ndị Izuọgụ anaghị eme emume Krismas, na ihe a na-eme bụ Ikeji. Nke a ka eji wee marụ ndị Izuọgụ. Kedu ife e ga-eji wee marụ ndị Igbo na national level? Ya bụ national festival. Ndị Yoruba nwere nkefe, ndị Hausa nwere nkefe. Kedu ebe nke ndị Igbo nọ? Onye ka m ji ekwu na ọ ga-abụ okene ọrụ dịrị anyị nwabụ ndị Igbo, ọ kachasị ndị igwe, ndị eze, ndị nze na ọzọ, aka na-achị obodo, aka na-achị ime obodo dị iche iche, to the Minister of Culture and Tourism or the Commissioner of Culture and Tourism, ka ị nabata okwu anya. Echetara na o nwere oge e nyere ndị Igbo anyị the National Festival, Yam Festival, nke alụrụ na Igbo Ukwu. O doro m anya na ọ bụkwa onye Igbo anyị fetekwa na-agbanye bụ ihe mgba. O doro m anya na ọ bụ ọtụtụ ndị igwe ka aka ha dị na ya, na ha wee hasaa ya bụ ive a. Onye ka ọ ga-abụ unu n'anya, unu afụ na anyị nwabụ ndị Igbo enweghị ọnụ okwu n'obodo anyị nọ n'ime ya. Kedu ka e ga-esi wee buo mmiri a? Ọ ga-aka mma ka ebido n'oge wee chụwa ewu ojii. Ọ ga-aka mma ka anyị kwụọ mmiri a oge ọ dị n'obu ọkpa, ka o nwee ihe eji wee mara ndị Igbo in the national level, ka o nwee ife ndị Igbo na-eme at least ofu ugboro n'ahọ, ụwa niile ama na ndị Igbo na-abịakọta ọnụ mee emume dị otu a. Ọ ga-amasị m gị nwa bụ onye Igbo ka inye m ntụziaka nke gị. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Ndị be anyị sị tụpụrụ nkịta ọkpụkpụ, hapụzielụ na ọgụ ndị mmụọ. Ụmụnne m ndị Igbo, ajụ na onye na-ekwunu, aka mbụ nwanne gị nwoke bụ Maazi-UC. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ ife ozi m, asị gị nnọọ sonyere ma gbasara m ozi a. Gaa na my YouTube page ka ị were anya gị mee gịnị, gbara ife nkiri. Ụmụnne m ndị Igbo, ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ewo.